ihe ndị a na-emepụta na Anambra steeti nyere ndị Advanced Development Solution Initiative Multipurpose Cooperative Society abụrụgo nke a chọrọ nta ego ya n'Awka. Ihe ndị a gụnyere Wonder Stove, Diamond Blocks na ihe ndị ọzọ dị iche iche egosiri ọha na eze na ọkammụta dọrọ akụnyere Women Development Center bụ nke dị n'Awka. Onye nta aka ya bụ Chukwuemeka Modelim kpọtara anyị akụkọ. Ọ na-ekwu okwu na ya bụ mmemme onye isi ihe bụ ụlọ ọrụ Cooperative Society bụ Maazị Ugochukwu Soludo kwupụtara na ha na-achọ ka ha gosi na ndị mmadụ nwere ike ịgbakọnata were ofu obi nyere onwe ha aka, nyekwaziara gọọmenti aka n'ọrụ mmepe obodo ma bụrụkwazịa ọkaibe n'ihe gbasara inye ndị ntorobịa ọrụ ma sitekwazịa na ihe ndị dị iche iche a na-arụpụta wee na-agwọ ndị mmadụ ọrịa na-emekwazi ka ndụ ha dị mfe. N'okwu nke ha, kọmishọna na-ahụ maka ọdịmma ndị ntorobịa bụ Maazị Patrick Agamba nakwazi onye ndụmọdụ nyegara aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo n'ihe gbasara azụmahịa na steeti a bụ Maazị Evarist Ụba kelere ya bụ ụlọ ọrụ maka ichepụta ezigbo ihe nke ga-abara ndị mmadụ uru nakwazi steeti a ma bụrụkwazịa ihe nke a ga-eji were gboo ọtụtụ nsogbu dị na ala anyị bụ Naịjirịa ma mejupụtakwazịa ebumnobi gọvanọ Soludo nwere maka steeti a. N'okwu nke ya, onye isi ụlọ ọrụ nke ebe a na-agụ akwụkwọ maka azụmahịa na Ọnịcha bụ ọkammụta Olusegun Shogbesho nakwazi onye isi oche na ya bụ mmemme bụ Maazị Paulinus Onyekachukwu bụ onye nke Maazị Ezekiel Alago nọchitere anya ya kọwara ọtụtụ ihe ya bụ ụlọ ọrụ rụpụtara bụkwazị nke ha gosiri ọha na eze na ya bụ mmemme dịka nke magburu onwe ya bụkwazịrị nke a ga-eji na-ebi ndụ n'ezinụlọ dị iche iche na-emekwazị ka ndị mmadụ na-enwe ahụike. Ha nọkwazịrị na ya bụ mmemme gosipụta aka ọrụ ha ndị dịgasị iche iche. Site n'Awka, abụ m Chukwuemeka Modelim.